anyị na-ewetala unu ozi dị mkpa. Ndị na-etinye aka n'ọkwa bụ ndị ime Nnewi Progressive wee na-eweta Ịgba Ọdụka Nnewi. Ịgba Ọdụka Nnewi bụ emume ndị Nnewi na-ebido imenụ, emume dị mkpa, emume eji elote wee na-akwanyere ndị nne na nna anyị ndị tọrọ atọ, ndị gbagolu 18 wee gbagowe wee nwee ike imeri ibe ganye bụ obi aṅụrị. Ọ bụrụ ọsọsọ mgbe mmadụ nwụ ka a ga-ebido imerie ibe mgbe ọ nwụgoro anwụ. Ọnwa ebe ị ga-emelụ mmadụ imerie ya ka ọ nọ ndụ. Ọnya bụ Ịgba Ọdụka ndị Nnewi na-akwado on the 31st day of December 2024 ka ọ ga-akpọtụwa na Nkwọ Nnewi Triangle. Anyị wee na-ekwu onye ọbụla abụ onye Igbo ife ndị Igbo na-adị na mma ka itinye arụ n'ife a ndị Nnewi na-akwado. Ife ị ga-eji wee tinye arụ na ya bụ ka ị malụ ma ife a dị mma. Ọ bụrụ na ọ dị mma ka ị mara na obodo unu ga-amụrụ ya bido ime ya. Ife eji malụ ndị Igbo na ndị Igbo na-enyelụ nne na nna fa aka. Ọ ya baa na-aga ọfọ ekwuo na onye zụsịa ụmụ ya ka ụmụ ya zụrụ ya, emesịa n'ikpeazụ ndị Igbo ga na-azụ wee sị na ọ dọrọchakwa mma otu a na ife a ga na-agọ n'ọfọ bụ onye zụsịa ụmụ ya ka ụmụ ya wee na-enye nka. Ife ndị Nnewi na-akwado bụ inezi ndị nne na nna anyị nka, ndị gbagolu 18 wee gbagowe. Ọ bụrụ na mkpatara eme ebe obi aṅụrị ọnya bụ Ịgba Ọdụka ya ka ndị Nnewi na-akwado. Mgbe dekwu na mma nọ ebe a, e nwere ọtụtụ ndị mmadụ ndị Nnewi bi na mba ụwa niile na-amarọ ife a na-akwado. Wee sị na ọ bụrụ na ezi ozi ya na ha ga-esi ebe a malụ. Ọ bụgodị na isoro n'otu na-abụọ na-akwado ya itinye na-arụ. Ọ bụrụ na itinyere okwu ọnụ gị itinye n'ego inu. A na-ekwu na obodo na-asụ asụ. O nwere ibe obodo ji asụ. Nnewi abụrụ obere obodo n'ala Igbo. Nnewi bụ obodo gbasi ike n'ala Igbo. Onwe ebe ndị Nnewi na-ebido n'otu ọ dị mma ka ọ daa ụda dasi ya ụda ike. Ebe ga-eme ka ọ daa ụda na onye ọbụla nụọ kọọlụ ibi ya ka ara wee bụrụ ndị Nnewi. Afa mbụ Ugezu jee Ugezu ayaka mma anụ ụbọchị a. Ife mmeji wee nọrọ ya bụ na ife ndị Igbo na-adị m mma.